My people, no be small thing o. This one na message wey we dey send go give the governors and the leaders of Ndigbo, all the whole leaders in southeast. The time don reach wey we go leave all these politics. Time don reach wey we go leave all this whole I am APC, I am PDP thing wey una dey do, and let us save our race, the Igbo race right now. Come hear the message wey our brothers and sisters don come here come pass, and na that message I bring come today. Make una share this video so that you will get to the Igbo governors and all Igbo leaders, those one who are representing us in Abuja, anywhere, and those who hold Mazi Nnamdi Kanu captive. Make una share this message so that they go get this message and realize the mistake they are doing now before it's too late. Stay tuned and watch these full videos. Ndigbo ndewonu, aha m wụ Maazị Obiokoli Ojele Igbo ozi. O nwere ihe nsị ka ịkpa nkata tata, maka na ndị gboo na-asị na ihe na-eme na ọ na-adị mma ka ụmụnne gbaa izu. Ihe na-emezi n'ala Igbo kịta wụ na anyị ada agbazi izu. Oge ndị nna nna anyị ha ihe sie ike, obodo apụọ, ndị ichie, ndị nze na ọzọ, ndị elders, ụmụnna apụọ n'ilo gbaa izu, kwekọta nekwenụ ka a ga-esi wee mee ha, abata ekwuo ya, obodo emewe ya. Unu nene ihe na-eme tata na Tinubu's administration a, o doro ewu na ọkụkọ anya na enwego ihe ọgụ ebidoro imegide ndị be anyị. Mana ọwụhụ maka ọgụ aha ka m bịara ikwu okwu ya tata. A sị na mmiri onye ma na ọ ga-ezo, osibi ya pụwa, ọkwado akwado, aịda na iwere akwụkwọ ụka m ma ọ na iwere umbrella wee pụwa. Ihe m chọrọ ịjụ wụ ndị isi ndị Igbo, ndị nna anyị, ndị nne anyị, gọvanọs anyị, ndị senators, ndị nọ na House of Representatives. Ajụjụ m chọrọ ịjụ ụnụ tata, ọnụ ụnụ ahụbeghị mmiri ya na-achị izo? Ọnụ ụnụ afụrọ ife na-eme na Lagos? Ọnụ ụnụ afụrọ agenda this administration? Ọnụ ụnụ ahụghị ihe na-eme na social media ndị a, ebe ọwụ na ndị Igbo anọ na ihe na-eme na Ghana, na ihe na-eme na Canada, na ihe na-emegasị ebe ndị ọzọ, even na Turkey. O nwere ebe ndị Igbo ga-aga tata, na Pakistan, ịpụtazie akwụsị sọsọ ndị Igbo. Unu oche na ihe a na-eme gba aka? O doro unu anya na enwere ndị na-enye imigreshọn obodo ndị ọzọ, na-ede akwụkwọ, na-edegara ndị a? Ọwụghị ya ka m bịara ịkpa tata. Unu pụta, Lagos bụ kapital Nigeria, ya mere ndị Igbo ji nọrọ ebe ahụ oge agha gwụrụ. Nna anyị ha onye ọwụna gbaga ebe ahụ ka ọ chọta ka a mara ka a ga-esi mee ihe ka ezinụlọ dị mma. Mana ihe na-emezi kịta na o ruo onye kwarụpụọ, onye nọ na be mmadụ a na-asị ya pụọ, ọ na onweghị be. Ihe m ga-ajụ ndị Igbo, gọvanọ Hope Uzodinma, Igbo gọvanọs, biko ka m jụọ unu ọ ghọtara na Sam ọnụ n'aka Mbakwe kpọrọ ndị Igbo oge aka nwere m Imo, sọsọ na Imo na Anambra, anyị niile tụọ ego wee meghee cargo airport nọ n'Imo steeti. Gọvanọs nọ na eastern part of Nigeria, ajụjụ m na-ajụ unu ọ ga-asị na unu amaghị na cargo airport a nwere ike wụrụ anyị awala ihe ndị ọcha na-akpọ lifeline? Ọ bụrụ na Hope Uzodinma ghọtara ihe mere Mbakwe ji wee rụọ airport ahụ, onye epere m mpe, adị m very small oge a na-atụ ego ahụ, and echetara na atọrọ m 5 naira. Ego nna m nyere m were jewe gọọmenti kọleji Ụmụahịa, eso m tụọ ego ahụ ewee rụọ airport a. Ihe a ndị Igbo na-eje na Lagos eje anọrụ, ọ na orubeghị oge Eastern Governors unu niile, gọvanọ Oti, Enugu steeti gọvanọ unu niile ga-aba n'ime unu kpaa nkata, gbaa izuka ụmụnne. Ọkwa enwere ihe anyị na-ezuzugharị n'ala Igbo, si na onye nke ahụ APC, onye nke ahụ PDP, ndị ugwu Hausa ọkwana ha nwe political party, mana ha na-aba n'ime unu kpaa nkata. Kedu ihe mere na gọvanọ Alex Oti na Hope Uzodinma unu niile agaghị anọkọ
ka ụmụnne nakpuo n'ime unu gbaa izu jụọ kedu ihe unu ga-eme ka ana Igbo wee wụrụ ebe ndị mmadụ na-abịa, ka ndị Igbo kwụsị ị na-eje obodo ọzọ. Unu jụọ onwe unu ajụjụ a, ihe a ọ ihe unu enweghị ike ime? Ọ wụrụ ihe ndị ọcha na-akpọ ya, ha si unu ihe ọ rocket science. Mmiri a na-eru unu chere ka ọ maa anyị tupu unu niile agbakọ. Ma senetọs a na-akwụ unu ụgwọ kwado anyị nwa vooturu unu agaghị anọta n'ala Igbo. Unu na gọvanọs agbanyụsịa foonu unu baa n'ime unu, ịma na o nwere izu nwanne ga-akpa onye iro amadị na o nwere ihe ga-eme. Kedu ihe mere unu niile ji tọwọrọ na Abuja? Onweghị ihe ọnwụna, onweghị nkata unu na-akpa. Nee ka ndị Awụsa ha si nke apụta, ha baa nka, ha na-akpa nkata na-aba mba dị ya n'ime, ka ha wee mee gịnị? Ka ha wee bata ihe. Kedu ihe unu na-akpado? Kedu nkata unu na-akpado? Kedu ihe anyị chọrọ ime for 2027? Ka ha hapụgodo nke ahụ. Ekwuo n'ihe gbasara steeti polisi, onye ọwụna ọ dị unu ka federal gọọmenti ọ ga-emerịrị ya? Onweghị obodo na-enweghị vigilante. Onweghị obodo n'ala Igbo na-enweghị ya. Onweghị obodo na-enweghị PG. Ọkwa unu kpọkọta ndị PG, unu akpọkọta ndị vigilante, nye ha ihe niile ha kwesịrị iji wee rụọ ọrụ, plesie ndị on salary, nye ha inshọransị ha kwesịrị ịnụ. Ụmụaka ma obodo ha, ha ma ọhịa nọ n'obodo ha, ha niile a na-arụkọ. Unu enye ha wọkịtọki, onye nọ n'Ifitudu na okwu okwu, onye nọ na Nnewi amadụ na okwuru okwu, onye nọ na Arọ ndị Izuọgụ kwu okwu, onye nọ n'aka ọkwa anụ, onye nọ na ọka igwe anụ ya. Ọ ga-awụ ndị omekome a, ndị ajọ mmadụ a mee ihe n'ofu ebe, onye ọwụ na-anụ ya, akwado jide ha. Unu CCTV kamera unu na-abata enwechara na UK, unu anaghị enwe ya. Kedu ihe mere na ala Igbo tata ya agaghị enwe database ebe ọwụ na onye ọwụna bịa mara ebe onye bi? Telefon nọmba niile amara ka esi atrak nọmba. Onwe ebe n'ime ọhịa a particular telefon nọmba pụtara ju, ndị nche aba ebe ahụ jụọ kedu ihe mere ya na-akpọ ya telefon cluster. Ọhịa niile negodo ihe na-eme na Arọ ndị Izuọgụ, ewere mmadụ gbuo. Onweghị ihe unu niile kwuru. Ọ maka nọ na ndị Izuọgụ, gọvanọs the whole eastern state, unu agaghị edeclare state of emergency. Mara ihe unu na-eme n'obodo. But now anyị nwere cargo airport. Kedu ihe anyị ka na-eme na Lagos? Na-eme importation through Lagos. Ọ bụrụ na that cargo airport na-arụrụ ya mee ya expand, ịma na plane ga na-abata ebe ahụ everyday na-ebubata kọntena. Ọ bụrụ na o bubata kọntena, ọ na-eme ya in what we call sachets. Ndị obodo a na-eme ya. Ọwụ ihe niile na-esi na seaport ha abata. Enwere ndị plane na-ebubata. Apụta a na-eji wood eme ya. Emechaa ya, goods niile ahụ ị chọrọ adị ya, elodu onye na plane bubata. Ndị Bosnia nwee plane ahụ, ndị Yugoslavia nwee plane ahụ. Ha na-eji ya eje obodo niile. Ije na China nwere ya, ha nwere about 6 of it. Ndị be anyị zụọ ihe ha etinye ya na plane ahụ, ọ daa na Imo airport, clear ya n'Imo airport. Ka anyị kwụsịkwana nọ ị na-eje obodo ndị ọzọ je na-edozili ihe ya. Anyị ghọtara na ndị a na-emegbu anyị, but ihe na-ajụ ndị Igbo, ọ bụrụ na a na-emegbu gị, kedụkwana ihe mere na ị gaghị aba n'ime ụlọ jụọ onwe gị ajụjụ, mara ihe. Anyị enwe ihe na-aza 10 years plan ka anyị ga-esi wee mezie anyị Igbo, ka anyị Igbo dị mma, ka ndị be anyị na-anọta. Ihe a na-enye m nsogbu because mpụta ana m agụ nọnsensị ndị a na-ede n'ịntanetị, a na-akwatụsi ụlọ ndị be anyị. Gọvanọs anyị unu ekwubeghị okwu. Ọ na orubeghị be anyị na-ekwesịgo ịdọkụmentị ụlọ niile Lagos steeti gọvanọ kwaturu. Ọ na orubeghị kịta na-ekwesịrị ije kọt si ha kwụọ ndị a compensation. Ọ na orubeghị kịta anyị nwere ike ịfait ndị a na international court. Kedu ihe mere anyị niile ji gbachiri nkịtị? Ihe mee nwanne anyị eme ka ọ na ọgbasaghị anyị. Ọkwado unu ka anyị wepụtara unu representi ndị Igbo. Kedu ihe mere unu ji gbachiri nkịtị? A na-egbegbu anyị ebe niile a na-egbegbu anyị. Esi Ghana taa, esi South Africa taa, unu gbachiri nkịtị. Kama unu ga-eme ihe, unu asị nọ ndị Igbo dị responsible. Ogene dono ọha na eze ndị Igbo. Kedu ihe anyị ji wee mee unu elect? Unu anaghị afụ ihe na-eme. Ọ bụrụ na gọvanọs anaghị ekwukwu onu na okwunu, ụmụ nwaanyị Igbo
ọkwụnụ nọdụ n'ọha na eze ndị Igbo women wing kwuo unu na okwu ọnọwụghị ụmụ ụnụ ka a na-emegide ihe a. Kedu ihe mere unu niile ji gbachiri nkịtị? Onye pụta, onye ọwụna akari ogori ọwụna pụta, o jiri ndị Igbo na-agba futbọl, unu agbachiri nkịtị. Igbo youth kedu ihe na-emedo unu? Akwụ unu aka, unu agaghị akwagwarụ. Unu niile anọta n'ala Igbo na-anụ ọgụ na-eme akwa bọọla, how much is money? Ọ ihe a ka anyị bịara ime. Ndị a na-emegide anyị ebe ọwụna ya ejere. Kedụzi ihe mere this una generation? Onike adịdị ha ụnụ, ọnụ agaghị defend nwe onwe ụnụ. Yani generation anyị, kedu ihe unu na-emezido? Kedu ihe wuzi problem ndị Igbo? Gọvanọs ndị Igbo baanụnụ n'ime ụlọ kpaanụnụ nkata. Wepụtanụnụ ezigbote sekuriti n'ala Igbo. Meenụnụ ka ọ dịnụ possible for ndị mmadụ ibunata investment ha n'ụlọ. Oke, kedu ihe unu na-ekwudu dat na ndị Igbo nọ n'ụwa niile? Ọ na ndị Igbo nọ n'ụwa niile enweghị ike inweta development fund ga-eme ka ala Igbo gaa ọfụma? Meenụnụ ihe nụ. Mmiri ya na-elu na-achọ ịma anyị. Ndewonu. My name is Lolo Nneka Chimeze. I want to call the attention of Nigerians to a deadly group that has been with us for a very long time, but they've managed to operate under the guise of tribe that the rest of Nigerians has not been able to decode them. This group, I call them the gangsters and the mobsters. And these gangsters and the mobsters originated from the Yoruba land, Lagos State to be precise. And the founder of these gangsters and mobsters is our current president. President Ahmed Tinubu is the founder, sponsor, founder of this mob group. Just like our former president, President Muhammad Buhari, is one of the founders of Boko Haram. One of their sponsors, one of their founders, we all know. Our current president is also the founder and also the founder of this mob group. And their headquarters is in Lagos. They have been able to deceive Nigerians because they don't carry arms, but the weapon they carry is deadlier than arms. They are more deadly than Boko Haram. They are more deadly than militants. They are more deadly than any other deadly group you can mention. Their weapon, the greatest weapon of all, tongue, the smallest part of the body that can set the whole world on fire. Propaganda, lying. Most importantly, they hide under ethnic coloration, presenting themselves as protectors of the Yoruba land, causing mayhem, trying to sponsor another genocide. This group were part of those that sponsored the propaganda that caused the civil war. Young soldiers carried out a coup, which all parts of Nigeria were part of. All of a sudden, they gave it an ethnic coloration. Now, this time around, they've taken it far. They are not doing it just in Nigeria. They are sponsoring it all over Africa. And some countries are buying into it. But guess what? When they sponsored it in South Africa. We have proofs. Where on a group, a Yoruba person was telling South Africans that it is the Igbos. So they should carry xenophobia on Igbo people. But guess what? Both Igbos, Yorubas, and any other person in Igbo land, in Nigeria, and Nigerian citizen was also affected. They have been sponsoring this in Ghana. And may I let you know that Mrs. Abike Dabiri, she can start chasing me around, is also the spokesperson of this gangster. Now, in Nigeria, what they are trying to sponsor, they are sponsoring another genocide. They are looking for a loophole. Just like before the war, they were looking for a loophole. Now, they are just looking for one thing. But you know the way they behave, they think they are smart.
They want all Africans to see Igbos as problematic, as cancer, as something they will remove, so that when they start it in Lagos. Now, I have an information to give. During genocide, people from Edo State, southeast, south were all killed. I want to call the attention of my Edo brothers, Calabar brothers, Calabari brothers, and all of you. To an average Yoruba man, we are all Igbo. To an average Hausa man, we are all Igbo. Just like to an average Igbo man, from Benue down is north, the Hausa. To an average Yoruba man, the whole north is Hausa. That's how they see us. But when they want to divide us with politics, they will bring the divider. They will now know that an Edo man is an Edo man. But when they want to cheat us or kill us, we all become Igbo. My warning is, the earlier, it's only a fool that something will happen to. It is raging, it is on. They are pushing it by all means, trying to provoke the Igbos. And I'm also calling on the interests of the Igbos to rise and unite yourself. They were able to succeed in the north because they caught us on the way. With all this noise, if they catch us on the way this time around, don't you think they will liken us to fools? These people are cowards, yes. They cannot challenge you to war. They will hide under federal might because their leader now is the president. Whatever they do, they go scot-free. We're here. When a tout was intimidated a whole tribe and said he will deal with anybody that doesn't vote a particular party. Nobody said anything. Baya Ononuga is one of the PAs to our president. We saw when he said Igbos will never allow to vote in Lagos again. Let me tell you, when they say Igbos will never be allowed, when an Edo man gets to the polling booth, that is when you will know you are an Igbo man. When a Calabar man gets to the polling booth, that is when you will know you are a Calabar man. I am calling on the whole Nigerians and National Assembly. If there is another genocide against the Igbos, we will hold you responsible because you close your mouth on this. But I'm using this opportunity to call all Southeast living in Lagos. This is not a Yoruba affair. This is a monster and gangsters, but they are just like IPOP is in the east. IPOP is domiciled in the east. Boko Haram is domiciled in the north. Militant is domiciled in the south. This monster and gangsters is domiciled in Lagos. It's not an ethnic matter. And I'm calling on our Yoruba brothers to rise and condemn this before it gets out of hand. My wonderful people, welcome back. As soon as I don't watch that video, abeg, I want me to share this video and drop your own opinion in the comment section. The way our youth stay dey buy for inside Southeast now is alarming. Things are really happening. Apart from all this kidnapping and all this criminality that is going on in Southeast right now, this is a call for Ndigbo to come home. Let us know that rat where they inside us, where they chop us. Because if you do not do anything now, tomorrow you go too late. You will be governor, you go later come down. Your family is there, your siblings is there. At least you get a person where you like so much, where something go happen, when go pay you. For sake of those ones, I beg, make una come back from Abuja. Make we talk our problem. Make una discuss how una go take empower our youth, create industries so that our youth will go back to work and leave all this criminality that is going on in our land. Please, more share this video and drop your own opinion in the comment section.